Chai biko na-eme unu mụanụ zụanụ biko n'ododododo ndoloko geenụ m ntị n'ozi m ji wee bịa. Ịnụ mana ihe mere n'ogwugwu akpụ mgbe nwa na o nwere ozi ikuku nwetara dị ọpdeti mgbe ahụ mkpụrụ abalị ole ma ole gara aga na o nwere ya bụ dibịa na-efe ogwugwu akpụ nke ahụ ya bụ igbu mmadụ ejebunata ozu ya. Yes, ọ ya nwa na o jere ka o jee gbuo mmadụ according to ezi ikuku maka m na-abịakwa m na-abịa nkwụcha ha bifo mpele vidiyo anụnwa na o jere ka o jee gbuo mmadụ jezi ebe ya egbu mmadụ ya bụ ife wee tụgharị ya ga-esi ma o mechaghị ihe na ọ ya eme ekpechaa na alụsị mee gwudom ha na-eme megide ya mechaa mee abarakata abara according to them na ha asavugo the boy akwụkwọ mgbe izu nke kacha mkpa jes ndị adakwa asavụ ime ya afụ vidiyo m na-etinye gị nwunye afụ ebe asavụ dị akwụkwọ. Ihe na-emezi ndị Igbo abụ na a nwere ike isi atụ mmadụ na alụsị according to onwe vidiyo mme mgbe gara aga sị the procedures na-adị eji atụ mmadụ na alụsị ọ dị na this channel ọdụkọ mmiri enwe obi ihe kwuru na bụ ihe. Yes, ọdụkọ mmiri enwe a na-achọ akpọta ndị elders ndị obodo ahụ akpọ ndị famili abịagodo bịa kpaa ya akpa deliberate bifo atụ mmadụ na alụsị a na-ekpe kesi ya more than 3 months o more than 3 months 5 months aya na-ekpe ya ka ama na onye ahụ ya enwe nchegharị obi. Onye ahụ na-atụ n'alụsị nwere ezinụlọ osi ngwuru pụta osi obodo pụta nwee ndị mụrụ ya mana abụghị ihe mana achọrọ m scam update ka unu na-anụ ya maka ihe nwatakịrị anụnwa wee tụọ ya n'alụsị nwoke ahụ mechaa abarakata abara niile ọ mecha wee sị ka ọ jee gbaa egbe ntụ ịmago egbe ntụ a na-agba mkpọnala ndị be anyị na-akpọ ya mkpọnala jezi ka ọ jee mụọ ya bụ mkpọnala wee holu jee pak kwukwulie mkpụrụ abalị 3 ma 4 gara aga mkpọnala wee hulu wee gbaa nwoke gwugwu akpụ wekwa wee dọọ ya nke ọ ya bụ ọdụdọ ndọgbu hapụzi ha na-aka wee buli ejebe n'ụlọ ọgwụ chụlụ n'ụlọ ọgwụ wee si na ama nzụta ma ebuli agabazi ebe ọzọ kịta nwoke na-efe ogwugwu akpụ ọnọdụ ndụ nwoke mma o wee bụrụ na the boy eji njetụ na-alụsị bụ onye na-ejetụ ụka ekpeta ọnụ ya biko soro m nene vidio kwuru n'ofu ebe fada reverend fada ya kpọpụta the boy weta akwụkwọ asavụlụ reverend fada wee na-asị na ọgwa the boy na-eje na alụsị as a full Christian iwu Christian with your full chest ndị otu m with my full chest na ha anaghị eje n'okwu alụsị okwu obi na nwanne ahụ esetụlụ ya wepụ ya na alụsị adịghị ikpe alụsị ogbugbu ka ọ na-egbu igbuzi ya nwanne gị ya bụ okwu obi gokwanụ bụ nwanne gị enwe okwu ebibe biko the reverend fada wee na-akọwa na onye mgbe the boy bịa weta the report weta akwụkwọ asavụlị ọsị ya mba ihe abụrụ ihe a Naịjirịa na alụsị bịa ka ekpebe ya bụ ekpere ọ bụrụzi na ihe fada meziri bụ ọbara igbu mgbu onwe ya mgbe a gbapụrụ ya wee bu mkpọnala Chukwunna wee binie wee werezie mkpọnala wee gbaa onye chi igbu onye aka ya dị ọcha maka o nwere vidiyo m kwuru sị na o nwere vidiyo mme mgbe gara wee na-akọwa sị na ihe na-egbu mmadụ abụghị alụsị nọọ ndị na-efe alụsị na-egbu mmadụ. Ngwa na-emeke na vidiyo akwụ n'ụfụ arụsị asị na nga ọbụla ị nọ chụgharịbịa ọhịa ọ gị na-atọgbu mmadụ gị na-eji afọ kwuwepụ akpati onye ọbụla asị na ya na-ana ihe wee na-asụ unu dododo nga ọbụla ọ nọ n'ihe anyị na-enye ya bụ 4 days ihe anyị na-eme ya bụ okwu ekwuchara aṅụ iyi arụsị na-agba ụgwọ asị ngị binie na ya bụ ogwugwu ebinigwokwana sị gwakwa nwata nwoke a maka ịgbakọta obodo azụ bịakwana jee gwu ya olejie na no nya agbakajọfọ ogwu akpọ Ọkịja akụalata ugo na ndị otu fọm dia gang na-ekele m na ha agbakajọfọ ogwu akpụ wee na-ezu ohi ị ga-ebe anwa ha erie gị ọrụ pịawasịa gị ogbe azụ. That is the Ogugwapu whatever shrine at Okija. This is the young man that was sealed or summoned to appear before Ogugwapu Okija shrine. I am Ephraim Ononye. That I told Okudili never to. Christians don't go to idols. Christians don't go to deities. Christians don't appear before shrines. And I cannot sit down and watch any Christian being intimidated by any idol worshiper. If you want to be a Christian, be a Christian. If you want to be an idol worshiper, be an idol worshiper. Then, forcing a Christian to come and appear before your idol is what I will never keep quiet to see. I can't fold my arms and watch it happen. And the Ogugwapu people, here is Okudili, they gave him
Friday the 5th. Am I right? Yes. They gave him Friday the 5th. Okudili did not die. Okudili will never die. Nothing will happen to him. He will die when it is God's time. Ogugwapo has power, but we have greater power. Nothing will happen to Okudili. And I challenge the Ogugwapo people to come and take him. I challenge the people that say they are the idol worshippers. Let them come and hurt him. He is going nowhere. And nothing, absolutely nothing, will happen to him. We are not afraid of any idol. We are not afraid of any shrine. We are not afraid of any deity. I destroyed the female Ogugu. That is the Ogugu Ndoro here that was destroyed in 2004. I destroyed the shrine, and the chief priest became a Christian. Onye si unu bia beba na emebu dibia mbu. Okwese nwanyi ka obu before. Until na Christ ezuti ya. O we kwusi ime dibia, kwusi ime eze nwanyi. Mwe kpọ ya isi dada ya. Ọ mụ nwakporo isi dada. Kpochasị ya arụsị ya niile, gbaa ya ọkụ. Mmadụ atụkwa n'ụjọ. Ka m keze ikusi na. O wee luo nwanne ụnyaahụ. Akụ alata ugo wee jee ka o jee lụọ ọrụ mmụọ ka o si alụ ọrụ mmụọ. Wee tie mkpọ na na. Wee fenye mkpọ na wee gbari ya ogiri mazụ. Wee gbawa anya ogbe azụ mbụ mkpọ na wee gbanye nke arụrụ m ana n'azụ. Obele ife fọrọ ọnwụnwa n'ebe anwa. Wee bulie wee kpaghalịba. Agacha n'ụlọ ọgwụ dị n'ihe ala. Ha sị mba na fa achọrọ ya. Ati mgbara nke arụrụ m ana. Ife ebule ebuga Nnewi ebe edewele na wee na ama na azụta ya ndụ. So na currently now mkpana na-agba na Akwalata Ugo gbaa ejaja. Tonda afọ ya go Akwalata Ugo. Ngwa gezie ntị ka ngwa gị. Onye akpakwana nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Asịokwu nke na-alụsị enwere ike. Asịokwu nke na-alụsị adị egbu mmadụ. Mana ife m na-ekwu bụ na ọ na obele mmiri ka nshịkọ ga-echi eze. Ọnwa ya nwa na nnukwu orimiri, mmiri agbagbuo ya. Na ọkụkọ a na-anyụka akpana bụ maka na ọbọgwụ nọrọ nso. Ịnụzi the report. Ada ama ọ bụ na ị mara ọka ngwa gị otu esi eme ya. Onye agbara akwụkwọ na alụsị. Ọ bụ na ọ bịara ụbọchị e nyere ya gaa agbapụrụ ya mkpọnanị. Oke. Ịnụgonu ka o si jee ịgbapụ mkpọnanị. Ịnụgo ife mkpọnanị mere ya. Maka na obere mmiri ka nshịkọ nwere ike ichi eze. Nwa ya nwa na nnukwu orimiri ka mmiri gbagbuo ya. Chi unu dịla unu ka chi anyị dịla anyị. Ihe anyị na-fight bụ intimidation. Na mmadụ ọbụla ama eji alụsị wee mee a Christian intimidate. Maka na ije na alụsị megidere okwukwe anyị. Okwu dịlị bụ mụnwa sị anyị ejekwana zoku ahụ kpọrọ ya na alụsị. Jizọs ọ bụ nwa klaasị unu? Ana m ajụ gị, Jizọs ọ bụ nwa klaasị unu? Iche na ya na alụsị gị na-eme ofu ife? Igekwa that report. Mkpọnanị ọ gbapụrụ wee melụọ ya arụ. Mana onye ji maka ya gbapụ mkpọnanị ọka akọrọ ya. The other ogwugwu bụ mụnwa mebisiri ya, kpochasịa ya, gbaa ya ọkụ. Ogwugwu ndọrọ ọhịa. When the worshippers got tired of worshiping that deity in 2004, you have the right to worship whatever you want to worship, but do not intimidate anybody with it. Onye so na-emecha anya vidio biko nọ na-ele na aka subscribe na ị na-eje ụka akwụ m nke ọ bụla onye na-eme n'afọ a esibi ya ike. Ị na-eje ụka na-ejisi ike n'ime mmụọ na eziokwu. Ọ bụkwa ị na-eje ideje na-enalụ ndị dịka amata ya asa eze akụ ego. Ekwuba aka gị ọtọ maka Chukwu na-agbalụ onye aka ya dị ọchọ ọgụ. Mana ihe na-emezi ndị Baịbụl tazi after idudu mmadụ si gbuo onye asị na-atụ ya n'alụsị. Kịta Chukwu na wee bi na-ewe bi ọgụ ya bụ ife. Onwe ihe bụ na it gives moral so onye na-ejeta ụka makwa na yes na Chukwu ka na-agba ọgụ. Ụka na-agbasi oge ike. Ngwanụ ekwechakwa m ka ọha n'ọnụ ka enwee na mgbe ọzọ.